Ndewonu Igbo bụ Igbo, kedu ka unu mere? N'ụbọchị taa anyị chọrọ ileba anya n'ọtụtụ ihe ọmụmụ n'asụsụ Igbo. We want to look at certain things, know some basic things in Igbo language, greetings, some terms for today in asụsụ Igbo. How are you? How are you in Igbo language? Kedu ka ị dị? Maọbụ kedu ka ị mere? In Igbo language, there are different dialects in Igbo language, but in this page, we are going to center on Central Igbo, the general Igbo that Igbos use to communicate and understand each other. Good morning, ụtụtụ ọma, maọbụ ị bọọla chi, Isalachi. Hello. Na-asị n'asụsụ Igbo wụ ndewo, ndewo. Thank you. Imeela, imeela. Good afternoon. Ehihie ọma, ehihie ọma. Good day. Good day is ụbọchị ọma, ụbọchị ọma. See you later. Ka ọ dịbazie ụbọchị ọzọ, ka ọ dịbazie ụbọchị ọzọ. Kedu otu ị ga-esi sụọ ya n'Igbo ma ọ wụ na ọkwọ ihe a 15 minutes to 1 o'clock? Ihe anyị ga-asị bụ ọ fọdụrụ nkeji 15 ka ọ kwụọ elekere mbụ nke ehihie. When you are asked, how are you? You say, I'm fine. N'asụsụ Igbo, kedu ka ị mere? Ọ dị mma, ọ dị mma. What is your name? In asụsụ Igbo, anyị na-asị, gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? If you want to introduce yourself in Igbo, aha m bụ Odoziakụ Onyi. Abụ m Odoziakụ Onyi. I like you. I like you. In Igbo language, you say, ihe gị na-amasị m. Ihe gị na-amasị m. Ihe gị na-amasị m. Another one that I have here for today, how old are you? How old are you? In Igbo language, you say, either you say, ịdị afọ ole, or you say, ị gbara afọ ole. Ịdị afọ ole, maọbụ ị gbara afọ ole. Then you say, adị m afọ 10, adị m afọ 5, maọbụ agbara m afọ 15, agbara m afọ 20. Ọ dị mma.